Ọdịma ịkwa akwụkwala ma agbakwala ama m na ịnụ ma ha ego anyị mara na ya abatago kpọmkwem n'oge kpakpando ịga ha iji ekwu ihe gbasara ndị Igbo na-akwalite omenala asụsụ na ihe ọma niile eji mara ndị Igbo. Ọ bụ na ọnụka ka anyị na-ekwu ya wee na-akọwa ya n'ụzọ pụrụ iche. Mana ọ bụ Solid FM nke gwere chinchin n'akara 100.9 ka ị na-ege ugbu a. Gịnị ka m ga na-ekwu n'ụbọchị nke taa? Nwanna isiokwu n'ụbọchị nke taa bụ gboo ewere ka ndị Igbo si eto nwunye ha ma ọ bụ na-eto di ha. Ọ na-abụ anụtasịa nwaanyị, ụfọdụ na-akpọ ya ọmaobi di ya, ụfọdụ a na-akpọ nke ha oriakụ, ụfọdụ na-akpọzi odozi akụ ugbu a. Kedụkwanụ ka nna ma ọ bụ ka esi akpọ nna ma ọ bụ ka esi ekele ma ọ bụ akwanyere onye mmadụ tọrọ ugwu? Ụmụ ihe a niile ka anyị ga na-ekwu n'ụbọchị nke taa, maka na ihe anyị na-ekwu ugbo ka anyị si ebi ndụ na gboo na-akwalite omenala anyị wee bụrụ nke bụ ọkaibe. Yawa bụ ihe anyị na-eme na kpakpando. Ụfọdụ ewere na asụsụ ndị ọzọ wee na-agwa nke anyị ọgwa, nke meziri na ugbu a ụfọdụ asụsụ a ụfọdụ na-echizi na ọbụzi asụsụ Igbo. Nwata fụ okenye kama ọ ga-ekene ya n'ụzọ pụrụ iche, nwata fụ nna ya kama ọ ga-akpọ ya nna, ọkpọ ya daadị nne ya sị ya na daadị ị ga-anatago. Ụfọdụ amaghịzi na daadị abụghịzi asụsụ Igbo. Ụfọdụ ọbụkwanụ ndị na-afụ nwanne nna ha, nwanne ha, onye tọrọ ha na ebe nwa si dịka onye iji na ọ bụ onye tọrọ mmadụ. Ewe ndị na-akpọ daa, ewe ndị na-akpọ dede, anaghịzi akpọzi ụdị ihe dị otu a. Ihe ụfọdụ na-akpọzi bụ ọnkụ, efugo anti gị, efugo ọnkụ gị, meziri na a na-agwazi ụmụ ihe a niile. Ọ bụziri nkwụdịbe mgba chọziri ka o wee batazie n'ala anyị bịa na-eyele anyị nri. Ihe a ka anyị ga na-akpa n'ụzọ anyị ga-ezi wee bie ndụ. Ọ ga-abụ nwoke fụ nwunye ya, nwunye fụ di ya, o jiri obiọma ihe a masịrị ya wee too ya n'ụzọ pụrụ iche. Ya ka anyị ga na-eme na nke tata. Ịkpọọ ma ịgwa m ihe ị na-akpọ maọbụ ka isi eto nwunye nke gị maọbụ di gị, maọbụ ihe ụmụaka gị na-akpọ gị. Ụmụ ihe a niile bụ ihe anyị ga na-ekwugasị na nke tata. Mana echefuna na ị nwere ike ije wee mee ihe niile nke anyị na-eme na kpakpando. Na ịga na YouTube, ị ga-afụ Kpakpando TV, jee chọba Kpakpando TV ka ikiribe ụmụ ihe ọma anyị na-egosipụta, ma ejije omenala ndị Igbo, mmemme ndị Igbo kara aka, ka ndị Igbo si eme mmemme ha, nakwa ndị Igbo kara aka ihe a na-ekwu gbasara ihe a na-eme n'ala Igbo ugbu a. Ụmụ ihe a niile bụ ihe ị ga-eweta na ije na Kpakpando TV nke nọ na YouTube. Ije ebe a nwanna echefuna esonye ya bụ ịsọbskraịbụ ka ị na-afụ ụmụ ihe a niile. Ime ebe ndị Igbo si, ime akụkọ gbasara ndị Igbo, ọ bụ na Kpakpando TV nke na YouTube ka ị ga-afụ ụmụ ihe a niile. Ị ga na-afụ ya, na-anụ ya, na-afụkwa oyoyo ebe ndị Igbo si na ka ndị Igbo si ebi ndụ ọma ha. Ihe a niile ka anyị na-eme na mpụta nyọrịsịa nkwa apụta anyị wee na-aga n'ihu na Kpakpando nke ụbọchị taa. Abụ m Chiziani, ana m abịa ka anyị were ya wee na-aga n'ụzọ pụrụ iche.